Gọọmenti etiti nke ala anya bụ Nigeria arọpụtago otu kọmitii mmadụ 7 n'ime ya bụ ndị nke ga-enebanye anya na ya bụ okwu mbụ nke gbadoro ụkwụ na anya bụ ihe nkiri onyonyo vidio bụ nke na-egosi nwatakịrị bụ nke a na-ama ọla n'ụlọ akwụkwọ nke dị na Lead British International School nke dị na Lagos na Abuja. Ya bụ onye minista nke steeti na-akwụ maka agụmakwụkwọ Dr. Yusuf Sununu bụzi onye nke mara ọkwa maka ya bụ kọmitii na etu esi wee rọpụta ka ha wee gbaa mbọ n'ebe anya na ya bụ eserese vidio bụ nke na-ewugharị ma na-egosi ihe ndị a. O nyere nkwenye na ministri na-akwụ maka agụmakwụkwọ nke etiti nọgidesiri ike dịka ndị nke na-agba mbọ n'iduchu ya ịhụ na e nwere gburugburu bụ nke dị nyafụnyafụ ga na-akwalite mmụta maka ụmụ akwụkwọ niile na-agụ akwụkwọ n'ime obodo a. Onye nta nke anyị bụ Ekwi Ajide nke wetara gị ya bụ akụkọ. Ahụ ọrụ ha bụ inyocha ihe butere ihe merenụ nke na-egosi mmegbu na ihe onyonyo ahụ ga-ewepụta nyocha zuru oke n'ụlọ akwụkwọ ndị ọzọ jiri ụlọ akwụkwọ Lead British International School mere nlegara anya iji memina ụdị aja agwa ndị a. N'okwu ya na nzukọ ahụ ya na ndị nọchitere anya ụlọ akwụkwọ ahụ na Abuja ka minista steeti agụmakwụkwọ kwupụtara njikere gọọmenti dị ịlụso mmanye n'ụdị ọbụla n'ụlọ akwụkwọ ọgụ. Dọkịta Sununu kọwapụtara mkpa ọ dị iwu mmekọrịta tọrọ atọ n'etiti ụmụ akwụkwọ na ndị na-elekọta ha anya inye aka nye ụsa ozigbo ma ụdị ha mee n'ọdịnihu, ma kwuo na ọ dị mkpa inwezi mkparịta ụka n'ikpezi ụdị ha, ma kwee ndị Naịjirịa nkwa na gọọmenti adịghị ele anya n'azụ ichekwa ma hazie ikike ụmụ akwụkwọ niile. Ode akwụkwọ ụtụlọkpụ ministri ịgụ akwụkwọ Oriakụ Didi Wilson Jack kwenyere na ịkwado mmekọrịta ndị nkụzi na ụmụ akwụkwọ ga-enyere ụmụ akwụkwọ aka ikpesara ha nsogbu ha, ma kwuo inwe ugbe a ga-etinye akwụkwọ mkpesa na nzuzo ga-enyekwa aka ịkwụsịnata ụdị mmegbu ndị a. Onye ndu ndị sitere na Lead British International School Maazị Abraham Ogunkombi, onye bụ onyeisi ụlọ akwụkwọ ahụ na Abuja, kwere ministri ahụ nkwa na ha emeghị ihe kwesịrị ka ha mee na ya bụ ihe merenụ dịka o siri dị n'akwụkwọ iwu nke ụlọ akwụkwọ ahụ. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.